Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. A sị ka chi tata bụ orie ritere anyị ihe ọma. A sị na ihe ọma ga-emerụ nwoke merụ nwaanyị. A sị m na onye sị na anyị ga-adị mma, onye ahụ ga-adị mma. Onye chụwa anyị ya daa. Onye gwọrọ anyị ọgwụ ya nwụrụ, ọ sachaa n'ọnụ ya nwụrụ. Anyị ga-azụ ka afịa, ya ma na ka afịa. Anyị ga-ede ude, anyị gbuo n'ihu anyị ga-ebute mma, anyị gbuo n'azụ anyị ga-ebute mma, anyị gbuo n'aka nri anyị ga-ebute mma, anyị gbuo n'aka ekpe anyị ga-ebute mma. Onye fụrụ anyị dụta nwa ya nwụrụ anwụ, ọzọ ya anwụ. Onye sị na akwụkwọ anyị ama acha mpama ya abara nke ya. A sị m onye sị na ife anyị na-eme ama enwe isi, si were isi onye ahụ tinye ka o nwee isi. Ise. Abụ m Ugochi tubelu Oraifite, Nwa Adama. Anyị na-akpọ alụ. Ihe nji maka ya ka nkọwa n'ụbọchị taa si nkwu n'ụbọchị taata bụ gịnị bụ ụchụ? Gịnị bụ ịsa ụchụ? Kedu onye ọ dịrị ịsa ụchụ? Ihe ndị a ka m chọrọ ịkọwa n'ụbọchị taa. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, wee chọọ ka m kọwara ndị be anyị n'ihe gbasara ụchụ. Gịnị bụ ụchụ? Ụchụ bụ negative energy na ọnọkọ ite mmadụ unyi n'iru. Ụchụ bụ ihe a nwere ike ime gị, ụchụ na-eso gị, favor ama na-abịara gị. Mmadụ kwechaa gị nkwa, ọ na-ruo, ụchụ anwaso gị ejegwu ya na emenara gị ha, gwunye one reason why na ọma emere gị ya. Ụchụ bụ ihe a na-eme gị nwa agbọghọbịa, ịmacha mma niile ị marụ dị sam, mana ndị ọgbọ gị, enyi gị nwaanyị, ndị ka mma n'ụdị ọbụla, mana ezigbo agwa, mana etu mmadụ si wee dị, ịka ha mma, mana ha na-anụ di. Ụchụ bụ ihe a na-eme gị mmadụ kwechaa gị nkwa ọnụnụ, emechaa mgbe ọ ya nọ hapụ je nụrụ onye ọzọ. Ụchụ bụ ihe a na-eme gị mmadụ nwere ike sị na ọ ya anụ nwaanyị, na ọ ya anụ nwaanyị, mana enyi nwoke nwere ike ikwuta gị sị na ọ ya anụ n'ụwa ya anụ gị. Mana ụbọchị otu nwaanyị na-ekwu, nwata nwaanyị rugoro ebe 35 feet, ọ sị na onwe bụrụ onye sịrị ya na ya anụ, daizi bịa ha sị na ya anụ. Ụchụ. Ụchụ bụ ihe a na-eme gị na shọpụ na ịkpọwara ahịa iri ele. Ụchụ bụ ihe a na-eme gị na ị na-arụ ọrụ no promotion, epromotucha ndị ka ma epromotu gị. Ụchụ bụ ihe a na-eme gị ije promotion exam daa. Ụchụ bụ ihe a na-eme gị kpọsa afịa, ọ dị ka kpọsara nsị. Onye kwecha ahụ ngwa ahịa na shọpụ, ọ gafere jebe na shọpụ onye ọjọọ jegori ya. Ụchụ bụ ihe a na-eme gị eje a na-ana. Ịmakwa na ụchụ gbaa gị na o nwere ike gbaa ụchụ nwa, ya amụta nwa. Ụfọdụ ịmụta amụta ọnwụ. Ụchụ nwa, ụchụ agba ụchụ nwa ahụ nwere ike ịchụchara nwa, ejecha medikal asị na nwere ihe ọ na problem, gịnị jiziri ịmụtara nwa? Ụchụ. Ụchụ bụ ihe a na-eme gị ịnọ obodo oyibo, ịnọgo 5 years 10 years nwere ihe nọchatara. Ụchụ. Ụchụ bụ ihe a na-eme gị ebe ndị mmadụ si ga isi ebe a gawa nke nwee problem. Ụchụ bụ ihe a na-eme gị mgbe ụfọdụ arụchalụ ọrụ, ọrụ nke ibe ya aga, nke ya aga. Mana o nwere ihe na-achịkọwara ndị nwere kọl. Mgbe ụfọdụ ekekwa n'ọrụ eke. Mgbe gboo na-abụ ọ bụrụ na mmadụ nweta ọrụ ihe ọmara anyị, ọ direct ya to onye ma anyị ya. Ịmakwa na mmadụ bụrụ ụchụ, ị na-akpọtụrụ echi ya, ị na-arụrị ọrụ mmiri, na-arụrị ọrụ nta, na-arụrị ọrụ Igbo, na-arụrị ọrụ awele. Ịma na ụchụ nwere ike ile nda ihe niile useless. Ịmara otu nwere ike ile nda ihe niile rụrụ onye nwa useless. So ihe a na-ebugoro ụzọ ma ịgbachaa afa, anyị nwanwụ ndị aka na-asa ụchụ, ịgbachara mmadụ afa, icheke ma ụchụ ọ dị n'ụzọ ya. Enwere m ike ịgbachara mmadụ afa ghara icheke ma ụchụ ọ dị n'ụzọ ya. Then ihe m na-ajụ n'afọ abụ, ụchụ adị n'ụzọ ya, ụchụ ya nwa metara ka nke si na ngwurube nna ya.
then ajụọ m ụtụ mmụọ ka ụtụ mmadụ. Ịghọtara ya? Ka inwe ike mara ebe ụchụ si. Ọ bụ dibịa niile na-alụ ọrụ ụchụ. Anyị bụ ụmụ Adama na Oraifite anyị na-akpọ alụ, na-eme cleansing, aka na-asa ụchụ. Ọ bụrụ na ikwubie okwu rụchaa ọrụ ụchụ etu esi arụ ya, wee kwuo na ịdịgo ọcha, ịdịgo ọcha. Iletakwa ọ dị na Baịbụl, ka m gwara gị atụ, ka m were nkara na-eji ihe mmadụ. O nwere ndị a na-akpọ ndị agbụrụ Livai. Ndị agbụrụ Livai wee sị na o nwere Jizọs nwa gwọchara ọrịa, wee sị ya jee gosi onye Livai, onye ụkọchukwu onwe ya. Ịghọtara ya? E nwere ndị bụ ọrụ ha bụ ịwụcha n'ikwu na enough is enough, n'ikwu na alụ ma ọ bụ ụchụ ebego, and ha kwuo eti ọfọ na obe. Ọnya ka anyị ji bụrụ ndị Adama. Ọ bụrụ na ụchụ dị n'ụzọ gị, bịa ka anyị gbaala gị afa. Yes, anyị na-agba ụdị afa niile. Taa bụrụ ụbọchị m chọrọ ịkụzi gbasara afa. E nwere ụzọ afa ịsaa, mana ọ bụrụ dibịa niile na-agba ya. Nwere ndị na-agbasa afa ndị mmiri, nwere ndị na-agba afa ndụ, nwere ndị na-agba afa onye ụwa, nwere ndị na-agba afa alụsị, and so edịgabazi ịsaa ka ọ dị. Mana anyị na-agba ha ncha afa ịsaa ahụ. Agbata afa mara ihe butere ụchụ na ndụ gị, ewee saa gị ụchụ. Asachazie gị ụchụ, rụzie ọrụ awele, ọrụ ihu ọma. Ife ọma na-emenụ. Mana ụfọdụ ndị mmadụ n'ihe na-eme ụfọdụ ọrụ ndị dibịa ụfọdụ ji agba ha rụchaa ọrụ ma ọ ya aga bụ na-enwere ike ihe kwesịrị ịwụ nọmba 1 hapịa nye mere nke wụ nọmba 5 na-eme na nọmba 1. Akpọrọ ya misplaced priority. So nke ka m nke gwegoro mkpa ihe bụ ụzọ ịwụchakwuru onye anwa, ka ụchụ sienu, ka ọtọ na osienu wee hapịa, ka ọ ga-abụ nwezi ọrụ ndị ọzọ ị na-alụ n'ebe ọ nọ onye na-abanụ. Ka mmadụ na ofu atọ, o nwere ofu ọrụ anyị na-alụ, ụfọdụ a na-alụ alụchaa, ọ bụ na ọrụ mebi na-ebi akụ mmụọ mgba anyị na-arụsị na arụcha anya nwụrụ asị for 2 days ga-emeta nwaanyị aka. Ghọtara ya? Ọka ka ya bụ ọrụ alụ wee baa gị ime. Nnukwu ọrụ ka a na-alụ otu ahụ. Ghọtara ya? So ọnwụ na mmadụ bụrụ ụchụ, ị na-arụ ya ọrụ ndị ọzọ. Osu ihe na-agwa gị dị responsible for ụfọdụ ndị mmadụ lụgoro ọrụ mmiri n'ebe dị iche iche mana ọ gara aga. Ụfọdụ ndị alụrụ ọrụ awere dị iche iche mana ọ gara aga because ha bụ ụchụ. Ọ bụrụ na ị chọrọ iwere onwe ụchụ niile ndị a m gosiri na-eme gị Eze-Ana na ndị lụgodobe ọrụ ike agwụgwọ gị, mana ụka mana omenala ọdịnala, ya ka anyị gbara gị afa, anyị gbachara gị afa, ka anyị mara ụchụ na-enye gị nsogbu, ka anyị wee aka na-asa ụchụ wee saa ụchụ. Sacha ụchụ ka a nụchaa gị ka idewekwa ude. Na nwa agụ a na-atarata amatarata ahịhịa, mana ọ maka ọ sị na anụ chọrọ ihe dị n'ụzọ gị. Ebe ọnwụ na ị kwere aka echim ijegoro obodo oyibo chaa, ime enu chaa, chọta ọrụ chaa, nke ọnwụ na a na-eme chaa. So bịa ka atụchaa ihe bọsị n'ụzọ gị, ka i wee dee ude, ka i wee pụta ihe. Ihe niile abụrụ na mmadụ mere gị, nke ka nke m nke i mere onwe gị. Maka na ị bụrụ ụchụ, ihe ọnwụ na itinye aka felio, nwere ike isi na ọnkụ gị na-eme gị, ma ọ nọ ya nwunye uncle's wife na-eme gị. Mana ụchụ mmadụ kwechaa nke ị nwere ike ịnwe nwaanyị. Ụfọdụ nwe nwaanyị gwara m one day many years ago before mbido dibịa. Nwoke ọbụla kwere nkwa na ọya anọ ike a na date, the person will have one accident. Ike a na date, the person will have one accident. Etago? So mana ọ bụrụ na apịachara onye ahụ ụchụ, ọ bụrụ na nwoke ahụ na nwunye na-apịachara ụchụ, that spell na-eji egbu ha will not. Ngwa ajụjụ ị nwekwara n'ihe gbasara ụchụ, ya na ka esi asa ụchụ, ime ka mmalụ. Akara ya WhatsApp m bụ 08057837672 Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa aha wee chọta na Facebook. Jụọ m anyị jụọ ọbụla, aga m enyere gị aka. Igbo maka anụ ya gazie n'ọfụma.